Ndalụkwa ndị ọma na-ege ntị. Ekene m nwoke, kene m nwaanyị, kwesị ndụ mmiri ndụ azụ. Asị mmiri ata na azụ anwụ na nke chiri onye azụ elu. Ebe anyị, onye unu na-anụ ya n'ụbọchị nke tata MAP eziokwu bụ ndụ 1 na Biafra land. Wee sị ka ọ dịla anyị niile na mma. Ozi nlute m ntị a bụ na ife na-akwado ime again na Lagos. People in Lagos bụ no man's land. Abịakwana m ka mụ na ha bịa mewe argument ma Lagos bụ no man's land or nọbụlọ no man's land. Mana ndị na-esi na na-ebe ịgwakọta nwata ya wepụ ka n'ọkụ ya wepụ ka nye tinye n'aka n'ọkụ amin. Etinye n'aka n'ọkụ ịgwakọta ya ịhapịa ka o tinye aka n'aka n'ọkụ ahụ ka ọkụ lekọni. Maka na mgbe ọbụla ọkụ lele ọ ga-amata yes na ọkụ ahụ na ọkụ na-ele mmadụ na anaghị etinye aka n'ọkụ. Ọ mụtazie mgbe ọbụla ọ fụrụ ọkụ ọ gbaba ọsọ. Now, after ka demolish most house ndị Igbo na Abulado, Lagos. Now, the news na-elute ntị bụ na Lagos State Government chọrọ demolish 650 houses, which mụ na gị na-abụ mma na that 650 houses actually demolish na festac, Lagos. Na 90% of it or 95% of the buildings are mainly owned by ndị Igbo. Ọ dịlọ m mwute n'ihe na-eme ndị Igbo na Lagos. Ọ nalọzi ewute mgbe ọ na-ebido ka ọ na-afụ m ụfụ n'ahụ na-ebe na-eti na-asị ihe na-eme ndị Igbo. Mana nke ikpeazụ a nke bụ eziokwu bụ na ọ dị ewutezi m. Ọ nalọzi ewute m, ọ dịlọzi m daizi. Ọ na-enyezi m daizi ndazi na-enwetezi ihe dịka obi aṅụrị na the thing na because na mgbe ọ na-ebido eche m nọ out of ignorance na ndị Igbo amalọ the plan ihe a na-apply ịlụ ha, na ndị Igbo amalọ the strategies, na ndị Igbo aghọtalọ that na-emelọ ha welcome. Mana it is obvious now that na ndị Igbo ma that na-reject ha. Ndị Igbo ma that na welcome lọ ha na any part of the zoo called Nigeria apart from Igbo land. Now, this 650 houses get demolished. And then I go na festac obidobe. A lot of you will like potassium mazi na-asị mazi what concern you mazi ọgbastagi evonka ọgbastalom. So si nchọrọ ịgwa ndị Igbo bụ na ha ma anata ha ma arapụkwanụ Lagos. Unu ma arapụ Lagos. Ihe ga-eme na the advice na-enye ndị Igbo nọ na Lagos bụ ọ bụ na iso na ndị edemolish ụlọ gị na Abulado, Lagos, biko chọọ another swap ndị na Lagos, golu the swap, kpochie nya, lụọ another house there. Then ọ bụ na your house so na ndị amapụ out demolish na festac, Lagos, biko i need ihe nata ihe need bụ na anya ka ịmalụ another government reserve area or another pipeline or another place ndị Yoruba na-achọghị ịlụ ụlọ. Just golun the swap the any unu ọbụla unu fo na Lagos, golun ye kpochie nye lụọ nye another mansion, gosi ha yes na unu dị nzuzu na unu na-akpata ezigbo ego na unu ji ego na-amaghị ihe unu ga-eji wee mee. Gosi ha that yes na Lagos is truly no man's land, that no enweghị any destruction of enweghị any amount of demolition of your buildings or demolition of your market ga-eme gị ka ị mara ife. Unu gwechiri ịgwa ndị Lagos how foolish and stupid unu dị. Unu emekatakwanụ na-eche echiche nnata ka ihe unu na-anata ọrụ one Nigeria. Ihe awa Nigeria na unu ekwesịrị ịnata. Unu kwechiri unu ekwechirigo. Na maju unu ese all this demolition of Igbo houses na ebido na a na-demolish enwere any compensation
for it. Enwere any people ga-apụtasị unu, we are the leaders of ndị Igbo here, and you can't wake up and mark their buildings in the name of nature reconstruct ụzọ, and the buildings na n'ụlọ dị n'ụzọ etinye aka na ha ncha niile, just gwa ha na achọrọ reconstruct main road, just etinye aka there, ebido demolish where their houses, and everybody agba nkịtị, everybody keep quiet, everybody feel nothing dey happen. Onwere onyekwanụ onwere ọnụ ga-ekwulu ndị Igbo ha ma ihe. For how long ka ọ ga-elu before anyị wee sị enough is enough, ka anyị natakanịnụ? Kedu ebe ga-epushulu ndị Igbo? Where would they push ndị Igbo to the extent? When will ndị Igbo rise up and say no, na anyị afụgo that na anabatara anyị na Yoruba, na anabatara anyị n'ugwu, na onwekwanụla ebe anyị si bịa, ka anyị na-achịkwanụ na ebe ahụ anyị si wee bịa, na ebe ahụ anyị si wee bịa na anadị that place surplus, anadị na Ebonyi steeti na-elekasị, enwere ihe eji ha na-eme there. Ị bịa na my place Zambo, ị ga-afụ that na we have a lot of surplus land there. Ọgalokwulodi ọnụ ijide 600,000, ị ga-ego more than, ị ga-ego 100 by 100. Ị gaa n'izi, ijide 1 million naira, ị ga-ego 100 by 100. Every place in Ebonyi state apart from Onueke, and which is Abakaliki town, other places are just forest. Ebe niile ahụ ime obodo. Gịnị na-abụ ndị Igbo anachiete n'azụ bịa develop this place, megodu ka attract the foreigners na our places. Mana ya mamie, anyị chọrọ ebe digolu ije develop obodo ndị ọzọ, then apụta anyị na-ebe akwa na Fulani is taking over our land. Why na Fulani ama take over our land? Ebe hapụrụ ọbụrụ bush, ebe hapụrụ ọbụrụ ime ọhịa. Why na Fulani ama take over it? Why na Fulani ama take over ala Igbo niile? Ebe anyị na-aga, anyị na-aja alụ ụnọ n'obodo ndị ọzọ, ha na-agwa gị that na anabatala gị here, asị unu that na Lagos is no man's land, out of your nzuzu, out of na ịmala ife, ikwete na ị nwere ike isi na ala Igbo gaa na Lagos gaa claim wee no man's land. Mana ilute there, ifo that na enwere ọba there, ije pay homage. Ọ dịghị ka obodo mmadụ na-enwela na-enwe eze there. Obodo na-abụrụ obodo mmadụ na-enwe eze. Obodo na-abụrụ obodo mmadụ na-enwe gọvanọ. The moment unu fụ na-enwere eze here, ka unu kwesịrị ịma that na n'obodo a bụ mmadụ nwe. Ebere ndị Igbo ada emezi m. Sọsọ ndị ebere ha na-emezi m kịta bụ ndị IPOB na Maazị Nnamdi Kanu. Ndị wegolu ndụ ha tinye n'iru ka amalụ ma ga-emecheta our people. Ya na dịka nwanne anyị nwoke Mathias Ezeaku na-agba mbọ ụtụtụ n'ehihie. We have a lot of people na-agba mbọ na-atara ka amalụ ka our people ebido ruziniwe ka mmadụ. Ha mere ka m ga-akpa afa. Mana the problem ndị be anyị nwe bụ na ịchọ create enemy, ịchọ inwe a lot of enemy n'ala Igbo tata, just gwa an Igbo man eziokwu. Once ikwuru eziokwu, onye Igbo ga-hate gị. The people who hate you eziokwu karịa na mba ụwa niile bụ ndị Igbo. Enwere onye kpọrọ eziokwu asị karịa onye Igbo. Maazị Nnamdi Kanu ka ebe ọ nọ tata, Maazị Nnamdi Kanu nọ n'ime ka crime Maazị Nnamdi Kanu commit. The crime Maazị Nnamdi Kanu commit bụ maka na ọ gwara ndị Igbo eziokwu. Ọ gwa ha na Nigeria abụrụ for them. And the same crime ka Mathias Ezeaku commit. Ndị Igbo bụ ihe kpa nkata. Kpacha nkata wee kidnap Maazị Nnamdi Kanu all the way from Kenya. Aka ndị ugwu adịrị. Wee bubata Maazị Nnamdi Kanu hand anya over to ndị ugwu. Ndị ugwu na-akpa nkata na-achọ na ga-eji wee nweta Maazị Nnamdi Kanu. Ndị Igbo ejiruzi aka ha halụ Maazị Nnamdi Kanu ha nyezie ndị ugwu n'aka, ndị ugwu akụchie anya. Kee ka iji wee chọọ ka ị gaa n'iru? Kee ka iji wee chọọ ka ime attract Canada company, Americans, foreigners, Chinas and other people n'ala Igbo? How do you intend to achieve that dream?
ebe iwelu everything tinyezie n'aka Chukwu, wụsazie ọkpa, wụsa anya, that is onwere anything na-eme. Ọ dị ezigbo mwute, ọ dị m ezigbo mwute na eluo up to this moment na ndị Igbo enwebeghị anything ha ma. And achọrọ m iji this very opportunity wee gwakwa ndị Igbo, just a minute ka ndị na voice m na-apụta. N'aka Chukwu, oke ọ na-apụta. Na jụọ onwe gị esinụwa ebe ndị Igbo ga-nkịta wee nwee peace of mind. Kedu ebe ndị Igbo ga-anọta wee nwee obi umeala? Gịnị ka ọ dị gị ka ndị Igbo ga-eme apart from inwere onwe? Ọla odus, amamasụ English. English is not my language, so amamasụ ya. So I will urge you to learn Igbo language. Gamuo Kijashi Igbo, learn how to speak Igbo and understand Igbo, so that you will not be going around telling people to speak English. Is English my language? Yo, why can't you speak Igbo? So Igbo says, now, when is Mark, now, Jono Mono, care the reason AG demolish 650 houses na festac Lagos. Get demolished, yet nothing will happen. Alone that Yoruba are more intelligent, more educated. Don't expect ndị Yoruba ka ha mee ka ndị Hausa. Emere ndị Yoruba expect ka ha mee ka ndị Fulani. Enwere ka ndị Yoruba mekete ka ha zuzube ezuzu ndị Fulani. Nwada Karagod ekenekwa gị. Enwere ka ndị Yoruba mekete ka ha dị ka ndị Fulani. Maka gịnị? Yoruba ma the consequences of use iji their thug and agboro wee destroy ya property ndị Igbo. Ha ma the consequences, and ha ma na actually create that enemy between them and ndị Igbo. Ha dị eme in a way that only the ones, the intelligent Igbo people ga-aghọta ihe na-aga. Mana the foolish one ama amata ihe na-aga at all. Ha ga-asị gị, ọbụlakwanụ sọsọ property ndị Igbo ka na-emebi. Property ya ụzọ ka a chọrọ ịkwa. Ịjụ onwe gị ebe ha chọrọ ịkwa ụzọ ahụ, 95% of the building not there. Ọkwa sọsọ ndị Igbo bụ ihe nwere building. Ebe sọsọ ndị Yoruba lụrụ ụlọ, ọ na-ada akwa ụzọ dị, why na anaghị akwa double lane there? Ịjụgo onwe ebe ọ bụ na ndị indigens ndị karị, why na ha anaghị eje dị akụtu ụlọ ka akwa ụzọ dị ka develop ya? Sọsọ ebe ndị Igbo bi. Ndị Yoruba nọrụgo a na-ekpa nkata wepụta the strategy na ndị ha ga-eyuzukwa wee mee ihe niile ha ga-eme bụ their state government. Na mgbe ha pụtasị gị na ụlọ gị nọchiri ụzọ, because on normal ground ụlọ ọbụla kwesịrị ịnọ n'akụkụ ụzọ, because enwere ife na-akpọ street road, nwee ya na-akpọ main road. Ụlọ gị dị na street road, that street na o nwere ike ọ bụla ebe ụlọ gị kwesịrị ka the street ngafe, because o nwere mgbe ya ebe elu nọkata elu ụlọ ebe ụzọ na-agafelo. Na ejiruzie nke a wee na-asị gị na ya bụ illegal building, na-egbu ndị Igbo. Now in the year 2024, date tata 22 of November 2023, nwe ike ka e ga-use wee na a lot of ndị Igbo n'iyi na Abuja. E ga-use nwe ike wee na a lot of properties ndị Igbo n'iyi na Abuja starting from February 2024. Keta no adị nkata na-aga on, the meeting na-aga on. Na-aga on na-echeki gasị ebe 95% ọ bụ ndị Igbo bidie, ebe 95% ọ bụ sọsọ ndị Igbo nwere ngwaahịa, nwere shops, and ama apụta enwere ike 1% or 2% bụ Yoruba. Ebe ikwu okwu asị ndị amekwanụ vidio sụọ Yoruba ọ sụọ Hausa ka amalụkwa that na demolish their own. At that point you will silent. Imechi ọnụ, because that is the perfect strategy. Jụọ onwe gị tata, enwere ihe ndị Igbo ga-eji wee retaliate? Enwere any marginalization na-eme ndị Igbo na Yoruba land? Enwere ịbịa n'ala Igbo, enwere anything ị ga-eji
wee nweta ndị Yoruba n'ala Igbo? Onwelo, because they understand from the day one that Nigeria is not for everybody. That the moment you understand that your place is your own Nigeria, that once you be in your place, in your place, in where we can develop your place to your own standard, to your own taste. The moment you develop your place to your own taste, the moment you develop your place to your own standard, at that point, you can afford that other people are choosing you where biaba or go long you gonna chop people naga. All people kwesịrị ịchọ gị wee na-aga. Mana guess what? Our people are here reason here. Our people the good can just develop another man's land. Now, Abulado have been demolished. The whole thing there is no compensation. Landlord that will go tenant overnight. Big man that go be overnight. A lot of people going on a heart attack and the mafia na social media. A lot of people got die. Stroke get a lot of ndị Igbo base in Lagos. That Ali in actually nata. If you buy blues here, Ghana must go or polythene bag or walking talkie, it will lose here or nataba. Makana mbishi na bega adoma ebo ni eda ni Natalia Nando or inatia no. Mwe jilo hela na Igbo obu na kanwelu ndị Igbo nwelu sense at all. Kunu bido na chietewe n'obodo na kulu na amala ekpalya. Jugodu na onwu na ese. Since kidnap Maazị Nnamdi Kanu, kedu treatment na-enye ndị Igbo? Ke the things ndị Igbo na-agabiga. Anya ifu na before kidnap Maazị Nnamdi Kanu, icheke before kidnap Maazị Nnamdi Kanu, ebe achọ ime anything, ndị a na-asa anya, ndị a na-ene anya. The reason ha ji asa anya na-ene anya bụ na ha ma that there is somebody who will speak, who will ginger the spirit of people to start, who will tell the people the truth. Mana until now, nwere such thing. Onye ọbụla na-agbazi nke ya. Ha Chinasa Pauline ekenekwa m gị. These are the things our people naturally ma. Our people actually know eziokwu. Our people need ebe a na-akụ asịrị. Our people need ebe a na-akọ ọnụ. Our people need ebe ga-ede ihe dị a akpụ ya ala oyi. Nwesị ka ngwa ndị Igbo. Ole mgbe ka ọ ga-elu? I will malụ that na achọla anyị na any part of the country. Ekwenwe market leaders na the whole mba niile nọ na that Nigeria. Mgbe m gwara unu that n'ọkakwa mma ka unu try godu. Try ya ka unu nwee ya na-akpọ 1 week sit at home in protest to show that n'ihe na-eme unu n'obodo ahụ unu nọ ya na ọ dịrọzi unu mma na unu anabata ya. Ka unu negotiate your being, your staying in those land. Mana a lot of you shemu Maazị come back home. Now enwe m nọ na Lagos, the answer bụ mba. Enwe m nọ na any place ndị na north, the answer is mba. Mana ka ebe ndị nwere nọ there, they are my brothers and sisters. No matter ọ bụgo na ikwetelo n'ihe anyị na-eme. Ọ bụgo na ikwetelo na IPOB in as far as na ị na-asụ Igbo, you are ịka nwanne m nwoke, ịka nwanne m nwaanyị. Domta na ọbụna anyị kọrọ ọnụ, mfụkwa gị, m ga-ele gị anya as nwanne m nwoke. M ga-protect gị when the time needed for you to be protected. M ga-protect gị. Mana a lot of people anaghị aghọta these things. Ụfọdụ che nọ na ebe mpụta ntiche bụ here. Akpọrọ m ndị be anyị asị. Ịbịa na-agụ ndị fụrụ ndị Igbo n'anya naturally. Ndị na-achọrọ ka any Igbo man gabiga anything ndị bad na that very contraption called Nigeria. Before gụọ mmadụ 5, my name ga-anọ eli there. Nna gwa gị ya. Mana our people watara che no onye ọbụla bịa na-eto every rubbish thing. No onye abụdị na-eme the right thing. Mba. Ọ dịlọ mma na it's not speaking good. Ọ dịlọ mma, to be honest with you. 650 houses to be demolished. Yet, enwele nye na-emove ịjụ why. Ọ bụ na achọ afọ m one of our legal barrister na-asị if you don't want ndị Igbo in Lagos,
Abone, Icholandi in Lagos. You should tell them to leave Lagos. So I Ndi Ganeche, Kagwa Habana Bazia before Hanaba. Ele na pamiye. Oranya mlo na. Lokwe mana nno na live video. Onwere ịchọrọ ikwu. Yeah. Oh, well, you a good day. My voice in ebe. Nah, social media voice. I think next time they get picture yourself. The voice was commenting on that picture or the voice which I can record. So I understand like that. Gịnị ka voice na-ekwukwan? Ihe the voice na-ekwu. The voice. Gịnị ka the voice ikwu? I go about one guy Eburu na Embassador Biafra. Who the one guy who Biafra the guy? I follow my father. Ikeke na ya. This na the picture. Page post to here picture under there are all those bingo keep post on picture picture on the top pilot. So nwere human being not there. So na here there organic na the voice. Na the guy in the format of our own people. So the voice is now look at your own voice. That's what you send the Gịnị ka the voice ikwu? Ị kwesịrị ige voice the voice asị genshi or she gị tuku gozie gị iyekwu n'ihe the voice ikwu. Ka ọ na-ema close my voice. Now the zoo the guy based on say the effect of the pain of the guy. So I would send the voice now. Mana the send it here. All this idiot creates news on this platform. You don't read TV, all creates news. All to you know I got autopilot kill. On you member of autopilot. Mbao. The show. The show. I'm not glad to phone now. I'm not glad to phone before. Again, our last chat now. I'm not having a good before. I wish them not have anything for that notice. No, I'm not a member. Okay, tell me, Mecheba. Here, there. Okay. I'm responsible. I went back now, so I'm guessing nobody should confuse me. Nobody should deceive. Nobody should do this. Nobody should. I should not go for the moment. Okay. Then when information you give to me, no, I don't know. I'm playing. I'm not set out. Ashim Madrona because on that half year, I'm a lot of people who are going to have a lot before Malian Hashimu send her a video of that was gentle. I seen Hannah fight her autopilot. I know a lot of people who go to Makia, so that's why in US and John Kama make a kakukoto Kamalumi. You talk to me as a evening. You could move us when I broke myself for when I got to go before because the way you caution me, it's in the man, my mega people. No one else up to me and my family go just simply. You know what to tell me then. Exactly. Some months ago, so I don't do play like that. Okay. So, for a long time, we are not working. I have some also what I'm about Facebook.
You know, the last time na signal, na Facebook based on. So what is your Okay. Udo dị m ga-akpọ gị ma mbata na mgbede. Well, yeah, I'm not looking this sincere. I borrow some of those idiots. Them anyhow. More when M ga-akpọ gị na nna m live video your call wee pụta ya. So okay. Udo. Okay, forward on the voice record mana ọbịa ha below my voice. Emebela m enwere any voice anaghị m drop voice record na any group. In Facebook, I'm often a phone and I use here and I can't do those things. So the more I send it again, I send it again on Facebook. Okay. Okay. Through Facebook, but I can't capture the voice. Understand? Okay. Send along the link here. Yeah. Then nga mazi. Ndewo. Okay, sir. Ndewo. The reason I mute myself or our people mad that now. And how many how many secrets? One again bankata as a brother. Ngagwa ha before when I got bankata say ngagwa to pilot. And we have bankata like brothers and sisters. That is the truth. So oya keta no agwaja. Nya kwa na nwatishi n'auto pilot because oti there ha egbe which he heard the voice. I believe in on social media. So our people, without taking much of your time, I really apologize for that very interruption. Man, our people question okay, logo my the solution to all these things now, uno na for that well any leader not anywhere maka or demand Igbo. Well any person somewhere maka the demolition of Igbo. The reason na Amagondi Igbo na ano mahajo ndị Yoruba alụ anya gbakwanye ihe tinye ihe mana achọghị ịghọta. On this note, we have to appreciate Lagos State Governor for Epota in making sure that na any demolish properties in Igbo. And the demand demolish unu like ya onye demolish nya je na Ogun State, nya je na Osun State, nya je na all the areas in na Yoruba ha ga develop here. Ha natakwa na ala Igbo. La Abia State ebe ọ dị ka ime ọhịa, la Anambra dị ka ime ọhịa, la Ebonyi State dị ka ime ọhịa, la Enugu State, la Imo State enwere ebe dị develop, ebe niile dị ka ebe a na-awọsa everywhere bụ forest, bush. Yet anyị amabeghị na anyị kwesịrị ịnata ka anyị bịa develop our place. On this note ka m si nya ma alụ anyị niile mma until enwebeghị anything ndị Yoruba mere anyị. Chelo ka nwee ike bido next year kunu wee fụ nke a na-akpọ demolition of Igbo properties in Abuja. Obidobe festac, here we come. Ndị Maazị come home, I believe na unu na-afịa. Onye like anya ga-agụlụkwa na gbara na alụ ụlọ. Lagos is no man's land. Enwere m ọtụtụ okwu m ga-arapụnụ maka na break ka m pụta. On this note ka m si nya mala anyị niile ma until ndị Igbo learn how to come back. Ọ bụrụ na enwere seaport anyị nwa ka ọ deli ime agitate tibe mkpu for seaport kwube na anyị nwee seaport. Jide all our politicians na iwu bụ na anyị ga-enwe seaport, na iwu bụ na anyị ga-enwe airport. Anyị nwe all these things amalụ m ya anyị na-achọ n'obodo ndị ọzọ. Kwubegodo okwu ndị ahụ na-ekwetara na Afra gịnị na-abụ na ịzọ n'afọ autonomous ka ndị Igbo nọrụgodo for autonomous develop their place like Catalonia. Mba ihe n'ụlọ mgbe niile Maazị Nnamdi Kanada emetie, Chike Dozie Mada apụta ekwu okwu, Chinasa Nworu anaghị ekwu okwu, Maazị Achebe Paul na-akpa oyi, Mathias Ezeakụ na-akpa oyi, Maazị Metusela enwelo respect, Maazị Darlington na-adị pride too much, Nwada Chalugo enwelo respect. Ọ ihe unu pasta mana mekwanụ nya ka esi eme unu amamie. All these things na-agba m anya mmiri.
ọ mara mgbe ndị be anyị ga-eji mara ihe. Until then, ọ bụ na nwa okwu ngwa unu m ga-arapụ unu hie nya maala anyị niile mma. Aka m bụkwa nwanne unu nwoke MAP eziokwu bụ ndụ 1 na Biafra land. Eziokwu ka anyị na-ekwu, anyị abịala ọhịa ka ị bịa too anyị ma ọ ka ị bịa kụbala anyị aka. Ọ bụ na anyị gwa gị na ịlaiki ya nwanne m isi na awọ ndewonu.